light and peace ka ife nke onye nwe anyị na udo nke ya ka ọ dịrị mụ na gị na-abụ gị bụ onye Igbo nwanne m nwoke na nwaanyị na-ege m ntị. Ịdị opportuned ọ dapụta i wee nebanye anya wee fụ vidio ihe onyonyo a mụ onwe m na-eme n'ụbọchị taa. Mma like ka ị na-ebanye anya ruo n'isi. Ụmụnne m, o nwere ebumnobi Chineke nji wee pụtakwa n'ụbọchị taa. Eleghị anya otego, mana o nwere ozi nji guzo dị mkpa. Mụ na gị bụ ndị Igbo anyị ga-asị na ya anụbeghị. O nwere abụ a na-abụ na-asị, ị ga-asị na onweghị mgbe ị nụrụ okwu Chukwu, okwu Chineke, maka anyị na-azụ ụmụ Chineke. Ụfọdụ na-eklem musi ike na-ekwu na anyị bụ ụmụ Izrel, ma ụfọdụ kweta ekweta na Chineke nke Izrel. Ụfọdụ kwetakwa na omenala Igbo dịkwa similar to iwu Chineke nke Izrel nyere ụmụ Izrel na Baịbụl, nke dị na Genesis nke bido na Genesis wee ruo na Malachi, even though extend were na Revelation, maka commandments bụ iwu Chineke nyere ụmụ Izrel. Now, wee bụ na mụ na gị bụ ndị na-ege ntị n'oge a, anyị a ga-asị na onweghị mgbe anyị nụrụ okwu ọnụ Chineke. Okwu ọnụ Chineke ndị Europe kpọrọ ya Jizọs. Okwu emere ọbụla arụ dịka ha denyere ya n'akwụkwọ nsọ. Jizọs ahụ wee kwuo dịka ha denyekwara ya wee sị na ya bụ mmalite na ọgwụgwụ, ụzọ ndụ, ụzọ eziokwu na ndụ. So na Jizọs bụ eziokwu. Den o wee batazie na omenala Igbo, maka gị nwa bụ onye na-esi na ekpe agọ mmụọ, ma ị na-eme ọdịnala, ọ ị na-eme omenala. Agwana nga eziokwu, ọkwa ọfọ ijikwari ọfọ ahụ bụkwana ya bụ ọkwana ya bụ eziokwu. O kwesịrị ịbụ eziokwu. Asị na eziokwu ga-achị. Asị na eziokwu ga-apụta ife. Then anyị ka na-ekwu okwu na-ajụ, ọ gịnị bụ ihe dị n'ọfọ? Ọ gịnị bụ ọfọ? Anyị amatago na justice. Anyị amatago na truth and justice. Oke ọfọ na ogu, truth and justice. Amana ga-afụgonu n'akwụkwọ nsọ, Chineke sị ndị nke ya, pursue justice. Justice shall you pursue. Ifugie judgment, anyị kpee ikpe ziri ezi, anyị mee ihe ziri ezi. Ha niile wee bụrụ ihe dị n'ọfọ, bụrụ ya bụ eziokwu, the truth. Anyị kwuo eziokwu, anyị mata eziokwu, anyị dobe eziokwu, anyị mee eziokwu, anyị dobie bụ na ọ ga-adị ọkpụtụ ọkpụ. Kedụzi ihe a na-ekwu? O wee bụrụ ya bụ na ijide ọfọ, anyị agụpụtasị n'ihe dị n'ọfọ. Ya ka anyị na-ekwu mgbe gara aga, Igbo kwenu ya. Onye bụ ya? Ya bụ na Yawe. Anyị na-asị kpecha ekpere asị ise o gosi na Igbo nwere iwu ise eji mara ha. Ya bụ foundation ndị Igbo. Ọkwanụ Genesis to Malachi, foundation ndị Igbo. Okwute nke kwesịrị ka anyị wuo, ka anyị guzo n'elu ya wee rugbo onwe anyị wee mebe ihe niile anyị na-eme n'elu ụwa. Okwute kwesịrị ka anyị guzoro n'elu ya. Oke mkpume anyị kwesịrị iguzo n'elu ya. Ọ Genesis to Malachi n'akwụkwọ nsọ. Ka mụ na agba onye na-agọ mmụọ na-eme omenala ghara ịghọtafe akwụkwọ nsọ. Ka gụnwa mụ na gị bụkwa onye na-eme akwụkwọ nsọ na-efo na akwụkwọ nsọ ghara ịghọtafe ndị omenala. Na Chineke chọrọ ka anyị bụrụ ofu n'okwu ọnụ ya nke afụrụ anya, nke pụtara ife. Baịbụl anụnwa alisi ka ọ bụrụ ya nụ bụ nke onye ọbụla fụrụ anya, nke ọbụla mmadụ na-emezi, ọ bụrụ na ọ pụtaghị, ọ bụrụ na afụghị ya anya, ama na ihe nzuzo na otu nzuzo ka ọ bụrụ. Ya ọ bụ na ị na-eme adịghị n'akwụkwọ nsọ, otu nzuzo, ihe zoro ezo, nke pụtara ife ka anyị were niile as a people, as ndị Igbo. So ụmụnne m, ọ bụrụ na mụ na ya n'anya, unu afụ na ebe anyị na-eje n'ụbọchị taa bụ ụbọchị ezumike
dị nsọ nke dịrị Chineke anyị ga-edobekwanụ tata nso. Oge nwele ụbọchị n'ụbọchị niile anyị ga-eji wee na-abịa ekpere Chineke, zuru ike ụtị Chineke, tụgharịa uche n'ihe banye Chukwu, too Chukwu otito, fee ya efe. Ụbọchị anyị eme arụ ọrụ ma ọ sibe ihe osisi, anyị akwadochago n'oriri ka anyị ga-anọ, ụbọchị ọṅụ, ụbọchị amara, ụbọchị Chukwu ga-eji mee ka anyị na-adị ndụ ọfụ, na-eme ka anyị na-renew our strength, na-refresh our spirit, our soul. Maka mmụọ na-eme ka anụ arụ dị ndụ, ọ na-eme ka mmụọ mụ na ya na-adị ndụ, na-rejuvenate anyị, na-amụgharị anyị. Ụbọchị ahụ anyị na ya ga-enwe a relationship, intimacy. Ịmaga intimacy nke Chukwu na mmadụ, mmụọ na mmadụ, ọ nrikọrị mmekọrịta, ọ bụghị nke intimacy nwoke na nwaanyị. Anyị aghọtago. So n'ihe m na-ekwu bụ na taa o wee masị Chineke na m ga-apụta wee gwa mụ na gị okwu a, anyị a ga-asị na ọ dịghị mgbe anyị nụrụ okwu Chineke? Anyị a ga-asị na ọ dịghị mgbe anyị nụrụ ka a na-ekwusi ya? Anyị kwesịrị iche uche banyere ndụ mụ na anyị taa, maka na amanna mmasị na ọ dịgokwa too late. Maka na anya ike o guzorowo n'ukwu osisi, anya ike guzorowo n'ukwu osisi, anya ike guzorowo n'ukwu osisi, osisi amịghị mkpụrụ ọma na-aga egbutu ya, osisi amịghị mkpụrụ ọma na-aga egbutu ya. Nwanne m nwaanyị na nwanne m nwoke, mịa mkpụrụ ọma. Nwanne m nwaanyị, nwanne m nwoke, mịa mkpụrụ ọma. Nwanne m biko ka anyị mịa mkpụrụ ọma, na osisi nke na-amịghị mkpụrụ ọma na-aga egbutu ya, na osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma na-aga egbutu ya. Oge a ka a nọ n'elu ya. Anya ike a na-ekwu na oguzorowo, ọ gbadatago na-agagharịzi kịta. Osisi ọbụla ọ fụrụ amịghị mkpụrụ ọma, na onide osisi ahụ, ọ baghị uru osisi ahụ iguzo, ka ihe ọ guzozi ebe ahụ na-amị na-eto, ebe enweghị uru ọ bara, a ga-egbutu ya. Ihe ọ pụtara bụ na alaeze Chineke anyị na-abịa n'ụwa. Ihe ọ pụtara bụ na oge elue mgbe a ikuku na-eku ihe, oge elue mgbe a ga-eme uche n'ụwa dịka esi eme n'eluigwe. Ọkwa ifu gị. So ọnya anya ike ahụ Chineke gosiri ya na mmụọ n'abalị pụta taa, anya ike a gbadatara n'ikuku, onwe ha aka jie, ọ na-agara onwe ya. Ọ bịa ebe mụ na ndị be m nọ, mmụọ were ọsọ gbuo ibere na abụọ, gwa ụmụnne, na-agwa onye ọbụla bịanụ ka anyị dobe commandments Chineke. O wee gafeta ebe anyị nọ, wee gagharịsịa, wee pụọ. Ọ bata ebe ị nọ, ọ bụrụ na ị nọ na commandments of God, ọnya bụ ị ga na-afụzi ihe ị na-afụ kịta, nke karịrị nke ị na-afụ. Ị ga na-afụ ihe karịrị ihe ị na-afụ bụ mbụ ị na-achọghị ịfụ. Ihe mgbu, pain and sorrows, ọ ihe ga-adakwasa nwoke nwaanyị nke anọghị na ime ụlọ Chukwu rụrụ, na commandments Chukwu, na ezi omume Chukwu. Chineke nwere ihe ziri ezi n'anya, nke bụ n'anya mụ na gị ozi ihe ezi n'anya anyị. Maka ndị na-ewepụ n'akwụkwọ nsọ na-eti eti, maka ndị na-asị na ha esoghị n'akwụkwọ nsọ na omenala nka, ọ bụrụ na nke ị na-eme na ozughị oke na nsogbu dị, ọ bụrụ na ihe mụ na gị na-eme abụghọ nke aha Chineke kwupụrụ n'ọnụ ya. Ọkwanụ Chineke nke Mozis bụ nyanwa bụ Chukwu a na-ekwu okwu ekịta. Onye gosi ụwa niile na ọnya bụ onye kere n'igwe n'ụwa. Ọkwa ifu na o gosiri n'Afrịka na Ijipt, o gosiri the gods, all the gods of Africa, Egypt, na ọnya bụ Chukwu wee napụta ụmụ Izrel. Onye egosizi ụwa niile kịta na ọnya bụ Chukwu wee napụta ndị nke ya, wee budatara ndị nke ya okwu ọnụ ya, ọgba ndụ ya n'ụwa niile. A ga-eme okwu ọnụ ya n'ebe niile, n'ime ụlọ niile, ezinụlọ niile. Iwu ka ọ bụ ọnya bụ Jizọs. Ndị Europeans na-asị na Jesus is coming soon, this that. Ha nwa ya akọwanụ dịka ha nwa enyere ha nwa obere enyere onye oge na-ekwusi ike, nke enyere gị o bukwa ibu. I nwere ndị enyere obere ndidi, were nwa na-eso ha. Mana ọ bụrụ ma anyị ga-aṅụ ya bụ milk nke obere, taa anụ dị na ya na ọkpụkpụ dị anya nke nnukwu. Nke nnukwu ka m si na ya were abịa na the commandments. Esi na agbụrụ saịdị nke ndị nchụaja, ndị Igbo na-akpọ ha eze mmụọ. Esi na agbụrụ nke ụmụ Levites, ndị nze. So n'ọnyanwa ndị Nazarites, ndị na-asọ ezigbote nsọ,
ifu nwoke na nwa ifu nwoke ibe gị were aka kwue mba na iwere ọfọ unu ewere ọfọ ma ọ bụ unu ewere akụpe ihe eji n'aka nkịtị wee kwenu nwoke ibe gị n'ụzọ ma ọ kwe mmadụ n'ụzọ ahụ eme ọnya o so na nsọ o so na nsọ so maka na nke ihe a na-ekwu okwu bụ nke onye metara ka o yeji isi ebu mkpụrụ onye kụrụ ka ọ ghaghị ịghọrọ and na ọ banyego oge agwụna so fe ndị nsọ ji chọọ ka anyị pụtakwuo okwu a n'ụbọchị taa bụ ka gịnwa na mụnwa mata oge a nọ na ya taa maka ozi a bịa n'abalị anya ike ka m fụrụ ọ na-agagharị ọ bịa n'ebe ndị na-edobe commandments Chineke nọ. Kedu commandments a na-ekwu? Ọkwa iwu Chineke nye Moses for all Israel. Ọkwa commandments a Jizọs na-ekwu okwu ya ikwete na ndobe iwu nna m, ikwete na ndobe iwu ihe niile nyere n'iwu. Ọkwa nwere onye bịa ajụ Jizọs ajụjụ, good master, what shall I do to inherit life? Ọ sị ya, keep the commandments. Ị na-ajụzi kedu nke ọ bụ ọ direct ya gị nọ nke bido na 10 commandments. Bido n'ịfụ mmadụ ibe gị n'aka isi ife onwe gị n'anya wee banye n'ịfụ Chukwu kere gị n'anya nke kwesịrị ịbụ mbụ no love God your creator first with all your heart and then love your fellow human being. All 10 commandments. And the first 4 of the 10 commandments bụrụ nke ịfụ Chukwu n'anya. The last 6 bụrụ ịfụ mmadụ ibe gị n'anya. Gbakọ ọnụ ya na ihe Jizọs na-ekwu ọ summarized the Old Testament in 1. So ịbata na 10 commandments ya onye amụpụta 613 6 plus 1 7 plus 3 10 commandments 613 ya 613 codified laws of God. Mụ na gị na-abụ oluenu mgbe anyị ga-eto n'ime Chukwu, oluenu mgbe anyị ga-abata n'ihe Chukwu kwuru. Onwe ihe ga-azọpụta mụ na taa ihe Chukwu kwuru n'ọnụ ya, ihe si nna n'ọnụ ya wee pụta and ọnya bụ sọsọ ya. Onwe ezikwa ị na-eche na echi na ọ ga-adị mma na ọ ya adị mma na nke a ji eme na ihe ga-adị mma na ihe ọjọọ na-edobeghị iwu Chukwu asị anya ike pụrụnụ ga-egbutu, ọ na-egbutusi ebe niile obodo niile. Ọnya bụ ihe bụ nsogbu mana ya amabeghị ihe na-eme. Esi na nke apụta bịa n'ọzọ, esi na nke apụta bịa n'ọzọ. Ma iwegharị na-enepụ ndị na-ekpere Chukwu na-edobe commandments a n'eziokwu, ndị the faithful ones, the Lord is our righteousness. Then o gosi gị na ọnya bụ your righteousness baa ime gịnị ngụnwa ka a na-emegheziri ụzọ. Ndị dị ka gị ka a ga na ihe ndị ju afọ ga-eju, ngọzi pụrụ iche ife Chineke ga na-enwu n'ebe mụ na gị na-abụ nọ bụ ndị dị faithful, bụ ndị ji eziokwu na ike ha niile wee gosi na ha fụrụ Chukwu n'anya. Maka ịfụ nna gị n'anya irube isi idebe ihe o nyere n'iwu bụ na ịfụrụ ya n'anya. So na ihe menụ bụ na wee bụ na ozi a bụ maka ndị Igbo first, maka ụmụnne m ebe nsị ifo na mgbe m bịa akpọ ndị nke m n'ozi a m nwere wee na-agwa ha gbasa, wee na-agwa ha okwu Chukwu, na-agwa ha nekwe na ihe na-eme na anya ike a nekwe anya ike a na ọpụkwa nekwe onye ọbụla bịa ka o gosiri na mụnwa bụ onye oziọma na m ga na-agbasa oziọma dịka m na-agbasa ya kịta. Ọ isi onwe nka m na-agbụrụ kịta. So n'ime ihe niile aga m arapụ mụ na gị ka ọ dịgoru mana igecha ntị biko gbasaa ya. Ihe fụrụ ngwara gị taa o si n'igwe, ọ bụghị uche nke mmadụ, uche nke Chineke kere n'igwe n'ụwa ka a na-ekwu okwu ya. So onye adịba, shalom.